Iwo mulenze moze kene kwa mono no basenke tata biko na Bishop aya very release a statement. Uno for that video man abanenyanti na Bishop release a statement about here Jelani Ifeanyi Ubah. So there is a video follow up okunu we na afun. You just so sad na Bishop ya kuni huwa hawe toa udiasiano, but nevertheless it's only God that says in secret among kebo ezioko. But the truth is, any knife on anya men at this cathedral of 18. Any knife on men anya is before our very eyes that Ifeanyi Ubah roof with this church completely 3 times. So Bishop na sigolo na Ifeanyi Ubah pakili ho jeme campaign no ka. Kedi hedi ha Ifeanyi Ubah pakili no ka one. So it's now still boiled down to the fact that na Bishop was selling, according to stories, unconfirmed reports, that na nurse no grant interview, no ye crucify Ifeanyi Ubah, no ye buya for the second time. And this is what he has actually done. Instead of coming out to say good in any I make a mistake or anything, he put an in her, well, madana be when I make illustration. But that's by the way, none of this video follow up. Kuno for in 19 okay, cool makia. Watch here this video. Kefuka Bishop Benson Okoye, Siwepo, the former Bishop Okeke, a liar. Opolo you kwase. Watch share this video. I will not know Gakanato. Nyama John we Bishop kwase. Watch. Were kepu. Onye ozo ebido na ọrụ ebe ahụ. Ya bụ na senator anyị na-eme nke nọ ndị ọrụ. So, watch share go this video. Now, this video onye furu na-ekwu okwu ebe a bụ Bishop Okeke. Nyawu Bishop no mgbe bidoro ịlụ this cathedral. And ebe no we na-ekwu ife ahụ na Senator Patrick, the late Senator Patrick Ifeanyi Ubah. Ịma na okwu anwụọna. Mana Bishop melu the greatest mistake by ijeri. Look, if okwu kita mmadụ agbago nya o. I won't lie. Mmadụ agbago nya nwe gbo nya ahụ. Bishop wolo ọnụ ye kwuo ye. Nye se kuzine na mgbawala aja ka people bịa na-ekwu na mgbawala aja nya mana being the kind of a person owu ịghọtago owolu na akwụkwọ ọnụ ya kwuo ye because no feel no ife sọrọ ya ka ọ ya adekwu mgbe Bishop Okeke kwuru ife a this cathedral wo roofing ka na-erufie na plaster sorry, mgbe Bishop Okeke kwuru ife awụ mgbe a na-eme the final roofing of that cathedral ka ọ na-agwa na senator bupụtara ego the first one ewelụcha first one fail senator kwukwasị butue senator bupụtakwa ego ọzọ bụ igwa ego na-akwụcha na onye nke izi ụgwọ then onye nke bụa lụgide ori wolume nye akwụo na ego enyere ya agwụgo gbafuo ewee bidokwazie the third one. Bishop Okeke no na-ekwu ye a na-egosi picture ka iwe fụ video ka iwe fụ na-erufu the church actually. Now I want to know between Bishop Okeke and Bishop Benson kele onye na-atụ ụga because na Bishop Benson gwara anyị na for over 10 years no for over 10 years ka Ifeanyi Ubah tidebere ego na the cathedral and then mgbe ahụ na ojidogo church 241 million. But I remember now 2018 no, not 28. Yeah, I think it should be either 2018 mbia Nigeria mbaha anoham nuno mbia na Nigeria. It's either no 2018 mbialo or no 2020/2021 mbialo. Either no 2018 or 2021 after COVID-19 mbialo. I stand to be corrected. Kanjelu na that cathedral. Luo owolo na eme roofing na that cathedral. Yes, mgbe ka na eme this last roofing na eme na that cathedral. I went there and full workers, enjoy workers ajojo. I even asked a boy ajojo, the guy kowagasi alomo ifedo involved na that olu analo. As of that day njeleba e teacher na ma frema umako. E gotago e teacher na frema umako. E gota na emezi na agbasi that metal steel ka na agba mgba. So how can you possibly say that na 10 years ago na Ifeanyi Ubah church 241 million and no hazi etie ego na ye
just ka I wee mee ihe ka o wee dụ ka ya sị na church lụrụ the cathedral and not Ifeanyi Ubah. You are lying. You are lying. In Atuga. How can you call Bishop Okeke a bishop that sold that project to almost 70%, if not more than? How can you call him a liar before Ndo Wanine? He opened his mouth na up till the roofing. Ne Ifeanyi, our senator kanalo ye. Na senator I default, no ndolo undene default. That was what he said. A roofucha that church. Mba na akwadokwa ime induction. I came there. That time ele chana roof ofozie ofodebe. I asked somebody, you see, maybe if Ifeanyi can choose to be sourcing his own product from Lagos, you can source it from anywhere. You gotta go. Ifeanyi na source pan ojiakunke from Lagos, you can source your own from anywhere. It doesn't matter. Now, as of that time, emechas chana plaster na that church. Senator Ifeanyi Ubah emechas chana plaster na that church. Then, he will na anything, give me one or two things. Prove me wrong. Bishop give me one or two things na altar and efa. Go we do ready for induction. Somebody jedad in a ne. Somebody jedad in a ne. If a bishop akulu, ubose ha na induction. Then you can come back and come and tell me. Ifeanyi wee bịakwa wee lower altar ahụ maba mabụ ebube na-edokpọrọ afa onye tiri mabụl ahụ do n'ihu altar. Ebube na-edokpọrọ afa onye tiri mabụl ahụ because mgbe anya na Ifeanyi Ubah ka dị mma ọ kpọrọ afa onye tiri mabụl ahụ kposi jee kpọọ the guy. Kedu mgbe alụrụ nke ahụ? Was it not that kind 2021/2022 ka alụrụ mmadụ niile ahụ alụrụ n'ihu altar wee mee induction go? Kelonyeloria, Ifeanyi Ubah was frequenting there. You were there. Victor Gunedo all over. Ebono no na atu alu na alu ma stage ma altar na alu rite na alu emisha mawe taise much as share taise. Make una fear God though. Make una fear God. Bishop Benson, I don't know who you are trying to please. I don't know those people you are trying to please. Cause just your own personal vengeance and grievances to the late Senator Patrick Ifeanyi Ubah. So you have just proven to the world, you have just called Bishop Hillary or the Okeke a liar simply because na the man na health here abadago na the man na health here we go wedo. You just called him a liar because you know he cannot just come out now to come and you just called him a liar. For that proof. Which other proof can I have? Even mgbe ọ na-asị na Ifeanyi Ubah na-abịa efe aka ọkpọkọrọ police ọbịa na-efe aka, you know you are lying. I can show you pictures of mgbe ịma na-emechalụ pillar work akasicha pillars wee bịazie tiwe blocks. Mgbe a na-etizi blocks after eticha that roof a na-adizi blocks na you can't even find Bishop Benson there. Ọka Bishop Okeke and other people now and Ifeanyi Ubah Ifa. So we all know the level of that cathedral now 2021. So 2022 Bishop Benson there. We all know. So how can you be ononuno? Marife Zoronafia? How can you be ononuno? Marife Zoronafia? How can you be ononuno? Marife Zoronafia? Yeah? Is that how much you hate a man? Because of politics. Because you are playing politics. You are a political bishop. Bishop with political affiliation. Bishop who affiliated to a particular political group, hyping Apuga and the campaigning for Apuga. Therefore, Onyo owner are in line with Apuga government, who your enemy. They consider Onyo an enemy because one are working against your interest. Tell me the crime of that man. Iye juwe no lo ni hunde mad. Upon if gonna people no na atamu. Emo five na bishop na ekwu people na atamu. Otude ebe niile still e kana yase e kana atuga. Upon if na ndị mmadụ na atamu si aha anusi fi na ekwu mmadụ na ase ha biko no ka inive bishop na ekwu ha na atamu because na fa nke weziokwu. You think you can come to Nnewi na 2021 2022 be change the story onye ona do.
conversant with all this. Why? Fear God. Fear God. Fear God. To chukwu egwu. Nya, ịchọgodi to chukwu egwu. Nya, to go down and na-ewu egwu. To ana na-ewu egwu. Mmadụ sere mụ jụọ ọgụ. Na Ifeanyi Ubah ji ndị chọọchị 214 million. Na-ego chọọchị woje tii na project ha. Ọ fuel ka unu lebelie ka kerosene ka unu lebelie. Ka ana ka unu lebelie. Ka o nwere ngwa afịa o ji eme campaign ka o nwere product unu lebelie. Ọjụ na ọ ya akwụ unu ụgwọ. Ka mbibi ka unu gbairie ọjụ na ọ ya akwụ unu ụgwọ. Ọ ife mmadụ sere mụ jụọ Bishop Benson. Na Ifeanyi Ubah ji 214 million. Unu agbairie mbibi ka o nwere product unu lebelie ọjụ na ọ ya akwụ unu ụgwọ. Ọkwa ego unu wejekwa ntụ unu si wee after ịkwụsịrị ya data ọrụ na 2021 so 2022 after ịkwụsịrị ya unu werezi aka unu lụwa. Ọkwa etu unu si were aka unu lụwa ka unu si wee ti 214 million a mgbe ọwụna sọsọ unu ma mgbe how it happened. Ọkwa unu mgbe ntụ aka unu si wee were ego tii na projekti unu iwe nwe ọnụ na-ekwu na Ifeanyi Ubah ji ụgwọ wee nwe ọnụ na-ekwu na iji 600,000 ka m wee jụkwaziere ya ajụjụ wee sịgo ndị niile ahụ ike n'elu na onye alụrụ gọnọ nọ n'ilo onye alụọ nka onye akpụọ ndị nsọ n'ilo ndị ahụ kpụrụ ndị nsọ n'ilo ndị ahụ kpụrụ ndị nsọ n'ilo ndị nsọ n'ilo ahụ ọ kpụrụ oluru 50 million olu 200 million olu 300 million. Fear God. Fear God. So the value maka ị na-asị kedụzi ife Ifeanyi lụrụ na ọnwụ na Ifeanyi ji 204. So the value of that cathedral alụlụ the value of that cathedral alụlụ from foundation Ifeanyi ji rugide wee ruo mgbe Ifeanyi plastachala ahụ niile plasta ime niile tinye 100 n'ime 100 n'elu n'ime lụọ altar mee tiles wee kụfọzie roof ebe ọ kụfọrụ roof duto na-ekwu na ebe o si ebute Ifeanyi na Lagos so nya ma risi mkpatalụ weda na ego wife ọ na-achọ ka o nweta ego gbasa ọ charity work ka ọ na-alụ ọhọ residential house ya ka ọ na-alụ ọlụcha na be yes ọhọ project ya ka ọ na-alụ ọlụ ọ na-alụ n'efu o wee wụrụ crime ka ọ wụ to him. You have proven that you intentionally did not recognize Ifeanyi Ubah. You did not deny. You intentionally did not recognize Ifeanyi Ubah, but he recognized they contribute to as little as 20, 50, 30, 100 million. You recognize them, but you did not recognize a man that spent over 1 billion. Posterity will judge you. Posterity will judge you. I will look. You have just awakened this up again because we have been waiting for you to talk. Man, in a place of imudo. But what we have just proven to people who know the truth, by the way, many of these people knows the truth. The only people that may not, we pretend like they don't know the truth. One day, I know on a good book, on a good book, but the fact is that every well-meaning woman, man de Catholic, man de father, apart from that also na pankata, the father that also na pankata, man ke wezioku. Higher day etu ha si eme because ha man ke wezioku. Ha man ke wezioku. You got to go. So you just called Bishop Okeke a liar. You just called him Nora. You just called him Nora a liar. Or if you put here because of your selfish interest, because you are trying to protect something ezugo amalomake. In a show, he protect something ezugo amalomake. Anyway, I've put the video here. Let people judge you. Let people judge you. Let people judge you. Your Lord Bishop.